Igbo bụ Igbo anyị ka nọkwa na ụtụtụ ọmanụ ebe anyị na-eweta unu ihe dị iche iche ma ndụmọdụ dị iche iche ma ihe eji eme otechi emekwa ezinụlọ ma otechi eji ejiji ka anyị ka nọkwa n'ime mana okwu nke anyị ji bịa taa ihe gbasara security tips iche nche ndụ gị asọ Chineke na-eche anyị chetakwa na onye Chineke na-eche na-enyekwa onwe aka otu anyị ga-esi chekwaa onwe anyị nke na anyị na ala Disemba ma ndị ga-anọkwa ebenu maka eme ihe m ga-ekwu ma a na-ebata obere ezumike ihe aha na-anụ m ọkụ n'obi ndị ụfọdụ ha wee text message send na phone ama na anọkwa ahụ onye ọzọ hụ text message and send gị onye asawa ewe onye na-anọdụ n'ụlọ ha nwe otu a ga-esi aga abata n'ime ụlọ ị na-ala ụlọ agwa onye ọbụla na ị na-ala kama ndị ga-agwa ndị agbata obi gị ma gị na ha na-adị na mma saa na-eleba anya agbanye n'ọkụ ọka eji mekushọ na ọka eji dị iche na nke dị n'ụlọ eme ọka a na-akpọ sensor light ọka ahụ bụ itige n'ime ụlọ m onye bịaruo nga ọzọsa ya ụkwụ ọkụ nwụọ ụdị ọka ọ dị mma itiga n'ime ụlọ ọ security light eme onye ga-ama na ọka anọ dị ọ mgbe ha rụ zọ ha n'ụkwụ ndị ụfọdụ na-enwe alam o tie mkpu amata na ewo gị na-eme ụjọ ụjọ bịa ha na-akpọ kamera ticha na ezi ha na kọmpandụ ha etisha kamera maka ụkwụ ịgagharị ha bata ha mara ndị bata na ezi ha ndị ji ego na-eme nke ọwụsọ ndị ji ego ụfọdụ ndị mmadụ na-emekwa ya ọwụsọ ndị ji ego ma ndị na-eji ego kamera a na-abịa ọnụ gị zụ ofu ntakịrị gị tinye nye m chọrọ ka ichetewu emenu ndị mmadụ niile nọ dị ha maa na ịla ụlọ mee ha na-ele asị onye nọ n'ọdị onye na-anọ ya lee ofu agbata obi gị na ya na-adị na mma eme mgbe ọ ga-abịa obu ụgbọala odome n'ihu ụlọ gị ọ dị ka mmadụ nọ n'ụlọ gị eme n'ụwa niile ha ma na-eme ebe ị na-aga maka ime ha mata na ị na-apụ apụ na igige elota for some time nsogbu achọwa ndị ọjọọ ga-ezitere gị achọwa otu a ga-esi mee ka emegide gị achọwa ya ka ọ ya ihe nwanne m nwaanyị na-akọwa a na-akpọ ndị nche mmadụ kwesịrị ịfụtacha onwe gị iche onwe gị iche akụ na ụba gị iche ụmụ gị chee di gị chee ezinụlọ gị die chee nwunye chee ụmụ ya chekwa ezinụlọ ya ewere otu obi biri na-elekwa otu uru na-apụ na ọ bụghị ihe ị ga-ewere kọrọ ụwa niile ekwe ana m apụkwa apụ eme nkodo m cheta ụmụnne m ịma ndị fọdụ ha ga na ụlọ akụ ha bute ego dọma n'ụlọ nke na-achọghị ịla ekeresimesi ndị ụfọ bute ego so amaala ihe dịka echi mata na onye ị ga-ana ụlọ akụ ga nata ego a ịma onye ọwụ ịma ebe ọ na-ahụ ị na ha nọ na-ahụ na ụlọ akụ ịma ebe ọzọ ọ na-ahụ ana na ego dị ọkpụrụkpụ ebula n'ụlọ gị enwere ihe ndị bekee na-akpọ ATM nwoke nke a na-akpọ transfer na ekeresimesi biko ebuna ego ala n'ụlọ gị Igbo bụ Igbo n'ụwa ka m na-agwa maka ihe eji mara ndị Igbo ibugharị omenakash ọgaranya omenego na-ewe omenakash gị si chọrọ na-efegharị ego onye chọrọ inye ego ma nwanne ma ikwu na ibe ma ndị chọrọ inye aka onye bụ onye enwee transfer ị ga-achọ ime transfer gị nwee nke a na-akpọ chek debe ise ga-anama but biko ebuna ego ala n'ụlọ gị ebuna ego n'ụgbọ iji eme travel wee ego ntakịrị ga-eji gị na-agba mmanụ a na-emekwere ma ebe ị ga-aga nwaanyị oche gị ka njugodi ajụjụ a o nwere ndị na-asị na ha anaghị eyuzu ATM na ọ dịghị mma na ha amaghị eme ya ụfọdụ asị gị na ha na-eyuzu transfer ụdịrị ndị ahụ na ka otu a ga-esi enyere ndụ ha aka maka na ibugharị ego agwụkwọ o sokwa na ofu ndị ncha iche ndụ a na-ekwu okwu ya maka na onye bịa ibe ịdọwara ego iwere ego iji n'ụlọ akụ iji ATM je weta ya ijekwere n'ụlọ akụ je bute ịmaha ndị nọ bikọs ịbịa na ATM mgbe ụfọdụ ndị mmadụ eso na line na-eche ka onye nke a were onye nke a ọ bụghị ha niile soro na line bụ ndị bịara iwere ego ụfọdụ bịara iwere ego ụfọdụ bịara ịmonitọ ka a mara ndị bịara iburu ego ahụ buru ibu lawa ha soro gị n'azụ tiri ha mara ebe isi oru n'abalị ha eme gị ihe mmadụ na-atụwa ha anya ochifuo ebewe sọsọ akwa
ọ ya ka anyị jikọ na-akụzi ihe a n'ụbọchị taa ka onye ọbụla mara otu ọ ga na-echi na-eche ndụ ya nwanne nwaanyị kwa eziokwu eziokwu ikwu ihe another security tips anyị na-eleba anya hụ ị na-agba n'ụzọ otu dị n'ala ala ndị mmadụ na-efe ha aka sị gị taya ekekwe na ntị o akwụsịkwana emekwa ihe mere taya ndị ụfọdụ ga-amapụta n'ụzọ nye m aka ọkwa asị ịchọkwa ịla ụlọ ebe ọ na ịchọrọ ịga ma ọwụ ụlọ ma ọwụ ebe niile ịchọrọ ịnọ agba ekeresimesi gị hapụga n'oge ọkwa nke ịmakwa ụzọ ịla na by 5 or 4 nke ụtụtụ mba chee chinwotu gị la otibe gị si ala aga na ije abalị ajọka maka ndị feme nwata nwa okorobịa hapụga na echi gara aga ebe m nọ a sị na eme ebe ọ gaje ebe a na ndị mmadụ ụkwụ na-aga nnukwu nna na ofu moto kpochikwa ha mapụtabịa mabue tiga na moto buru ya pụọ ị na-aga ije aga n'ebe na-ada owu nna anụ gị mewu nwoke mewu nwaanyị aga n'ije abalị ma ndị na-agbakwa njem abalị adịghị mmanụ kedu ebe ị na-alado ọ dị ọsịsọ ọka mma na ịla ma na ịlarụ eleke ka mma ka ọ na ị nọrọ abalị abụọ n'ụzọ kara gị mma kara na ịlara na ịlarughị agba n'ụgbọ abalị aga n'ije abalị emena ihe ọbụla Chineke na-achọ Chineke kekwe n'abalị sa anyị na-alaba ọmama anyị omega aga n'ije ebe na-ada owu maka eme ebe eme ndị ga na ịnọ n'ụgbọala na-agba eme ndị ga-ahụ ha na-aga n'okporo ụzọ eme onye ọzọ ị ga-ahụ gị na-ajụ onye na-aga otu ụda n'okporo ụzọ mmadụ ka ọwụ mmụọ onye ha ji bụ nwa okorobịa mgbe m onye bịa zọpụta onye hụrụ mgbe ebiwe onye a nọ ebe tere aka bifo ọ na-aga etipụga mkpu ebugwe gbafuo aga n'ije abalị aga na ịgasa aṅụma nkwụ gị ṅụsa gị na-adagharị mgbe chi ga-enwe gị nweta onwe n'ime ma ndị na-aṅụ mmanya anya ụgbọala ihe awụ oge ekeresimesi belata ma mmanya belata ihe niile site na agbasa ekeresimesi emere ihe a na-akpọ Jenụwarị ụgwọ ụlọ ụgwọ skuul ụgwọ onye niile bịa na Jenụwarị gị gbaga aka n'isi jiri nwayọọ chekwa ndụ gị n'ezinụlọ gị Igbo bụ Igbo anyị ga-aga n'obere ezumike anyị lọbata anyị bịa kwado ọlụla anyị na-abịa